A black American na-emefu ezigbo ego ịchọta ebe o si n'Afrịka, mana ọ na-ekwe m nghọta na onye Igbo nọ n'ala nna ya na-achọ ịtụfu omenala nke mara ya n'aka, ebe onye isi ojii nọ n'obodo na-achọ otu onye ka ọ mata ebe o si. Isiokwu m n'ụbọchị nke taa bụ la ụwa nke a kewere ụzọ abụọ, ụwa nke anya na-ahụ na ụwa nke anya na-adịghị ahụ. Biko, okwu a dị omimi, anyị ga-atọ ya ka ngwugwu ụgba, mana ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo na ụwa a kewere ụzọ abụọ. Onye Igbo ọ bụla ị na-aga n'iru, achọrọ m ka ị jụọ onwe gị otu ajụjụ. Jụọ onwe gị, ọ bụrụ na m hiri ụra rọwa nrọ, olee ebe m na-aga? Ihe m na-asụ bụ Igbo, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o! Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. N'ụwa nke a kewere ụzọ abụọ, jabọla taa bụ eke ọpara ụbọchị, ọ agụpụ ụzọ agụpụ ọ na-achị unu takpere unu mee ka ọ dị mma. O nwere mgbe ị ga-ahụ mmadụ n'ụzọ gị, gasị na ị hụtụrụ onye a, mana ọ wụ ebe a ka ị hụrụ onye a. O nwere ihe ọ ga-abụ o mee gị, gasị na ụdị ihe emetụla mbụ, mana ọ bụghị n'ụwa, ọ bụkwana gị na-arụ, mana ụdị ihe emetụla mbụ. O nwere mgbe ị ga-anọ na nrọ, ihe mee gị la nrọ, i tete gasị, chai, how I wish nọ n'ihe ka o mere. O nwere nke ga-eme na nrọ, i tete gasị, ekele dịrị Chineke nọ na nrọ ka o mere. Ụwa dị ụzọ abụọ, mana nke bụ eziokwu dị n'ime ya wụ ọ dịghị otu ị ga-esi mata ụwa nke abụọ gị dịka onye Igbo ma ọ wụghị site n'omenala Igbo. Ihe ahụ Igbo na-eme, ị ga-eme ya, sọ nke ahụ Igbo la-asọ. Ihe kwuru ekwu ihe a wụrụ, ọ dịghị otu Igbo ga-esi wuru Igbo ma Igbo awụghị Igbo, maka na o doro m anya na ọ dịghị ihe kacha rara onye Igbo ahụ n'oge dịka ugbu a ma ọ wụghị ịwụ onye Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Ụwa nke a kewara ụzọ abụọ, eziokwu niile. Igbo mma mma nụ o!